nwaanyị agba ọhụrụ na-ekelekwe ndị di anyị maka gị ekele nwaanyị anyị kele nwoke. Abịakwala m ọzọ. Aha m ka bụkwa Chinwe Ebili. Ụmụ nwaanyị agba ọhụrụ ka anyị na-ekwu okwu ya. Ụmụ nwaanyị agba ọhụrụ a na-ekwukwenụ na bekee today's woman adịghị ha n'iche iche otu ndị gụrụ akwụkwọ si ahụ ha. Enwe ndị ka a na-akpọ 1G, nwee ndị a na-akpọ 2G, nwee ndị a na-akpọ 3G, nwekwa na ndị a na-akpọ 4G. Anyị kwụsị okwu ụbọchị taa, gị ma ebe nke ị nọ, mami nọ 1 2 3 or 4, gị ma ebe ị ga-etinye ihe onwe gị. Mana nke anyị na-akpọ 4G, ndị mmadụ na-ahụ n'anya, ndị mmadụ na-asọpụrụ, bụ ndị nke ji Chineke hime isi. Onye na-eme na nkịtị n'efu, onye a nọ ndị Igbo ọ na otele ala maka onye na-eji Chukwu kwado nke ọ na-eme enweghị isi. Mana ụmụ nwaanyị na-akpọ 4G, ndị nke ji Chineke na-ebido ndụ ha. Ha ji Chineke ha hime isi n'ụlọ di ha, na mgbọ ha na-agba, na ụmụ ha mụrụ, na ihe niile ha na-eme. Tupu ha pụọ n'ụtụtụ, ha sekpuru ala kelee Chineke nọ n'igwe. Maka ibido ịgba ọsọ ga-eji Chineke bido ịsọ gị, nne nna ị ga-agbakwa n'efu. Ọgbakọ ụmụ nwaanyị agba ọhụrụ ji dị iche ha ji eme ọfụma. Ile ha ụmụ nwaanyị dị iche iche enweju ha nkwado ebe niile, nkwado nke Chineke. A na-enwe ọgbakọ dị iche iche ebe a na-ekpere Chukwu. Eme ndị na-enwe nke ha Mọnde, mee ndị na-enwe Tuesday, nwee ndị na-enwe Wednesday. Ị ga-enwe bi na-aga ekpere Chukwu n'ụbọchị dị iche iche. Biko nne, gbalịa chọwa ebe ofu onye gị na-ega na-ekwe ekpere Chukwu. Ị ga-achọ na nke ọgbakọ gị chọwa ofu enyi nwaanyị makwa na ofu agbata obi gị na-akwụ ụlọ so ọkụ elekere 3 anyị gbakọ kpere Chineke na kpere di anyị ekpere, kpere ụmụ anyị ekpere, kpere ikwu na ibe anyị ekpere, kpekwe Naijiria anyị ekpere, kpere ụwa niile ekpere. Maka ọ ga-awe ekpere nne na nna ihe ha emebigo. Maka ụmụ nwaanyị ewezuga inwe ha n'ime ụlọ, udo adịghị. Mana emekwa nwaanyị ga-anọ n'ime ụlọ bụ nke na-akụcha akụcha. Iwe ụdị nwaanyị a na-awa ịbata osu gị kụcha anya niile, gị kụcha ma di gị, kụcha ma ụmụnne ya, kụchakwa ma ụmụ ọ mụrụ amụ, kụcha ya na agbata obi na ikwu na ibe. Nne, wepụ aka na ihe ahụ. Maka sị ị ga-eji ọsịsọ wepụga aka enwe ọwa aka mmadụ. Ị ga-eji nwayọọ kwụsị agwa ahụ, maka agwa ahụ ajọka. Ịbụ nwaanyị agba ọhụrụ, nwaanyị a na-akpọ 4G, ị kwesịrị na-emekwa ihe niile dị mma n'anya. A na-enwe udo. Maka na ọka mma na aha gị wụ udo karịa na aha gị wụ okwu na ụka. Ọbata ndị mmadụ niile na-abịa ọbata osu. Ọ dịkwana mma ka ama gị na iwe onye ashịrị gbakọ ute ebe a na-akọ akụkọ mmadụ ka ị ga-eti isi. Ị ma na ndị a gị na-agba ashịrị, ịdụpụ ha n'azụ, ha ji gị wee bidokwe. Onye ji gbata echi a ga-eji gị agba. Ọ ka mma na ịwụ nwaanyị 4G, nwaanyị na-eji mmadụ na-agba ashịrị mana ji Chineke odomishi. Maka inwe ụjọ na Chineke nọ, ụka iji onye ọzọ ekwu na a ga-ejikwe na ekwu, ị ga-ekwe ka ama gị na iwe onye ashịrị. Maka ashịrị na-emebi obodo. Ị ga-asị igbugbe mmadụ mana eme nke iji gụrụ ọnụ wee gbuo mmadụ. Maka ọnụ ahịa ụmụ nwaanyị ọ na-ahịa amaka. Mana ịmata na emeghị ashịrị na-ewetara gị kịta ibido gị nsogbu. Biko hapụ gị ashịrị. Maka ụmụ nwaanyị abụọ, ụmụ nwaanyị 4G enweghị efe ashịrị. Ihe ama a na-ejekwa eje, a na-agakwa aga, na-emekwa eme ka emepụta ihe na-aba uru. Mana onye ji gba ashịrị taa, lekwa otu ụwa ya dị, ime otu ụwa nke gị ga-adị echi. A na-eji ụwa akọkwa mmadụ ọnụ. Maka ịkọkwa mmadụ ọnụ echi, ọ ga-awụ tọnụ gị, pipụ ga-akọkwa gị ọnụ. Jiri nwayọọ kwado di gị, kwado ezinụlọ gị, kwado ndị gị na ha bi okirikiri ka a maa gị na ezi nwaanyị, ịwụ nwa Chukwu, ịwụ nwa ụwa. Mana tupu anyị na-aga obere ezumike, eme nwanne anyị nwaanyị ka ibe anyị ga-akpọbata ka anyị na-akọrịa otu o si bido na otu o siri
jedebe anyị ga-elebakwa anya na ihe gbasara ndị na-alụbe di na ndị na-alụbe nwaanyị ọ na-adị ọsịsọ nyekwa nwe obere ndụmọdụ si ha nwekwe ndidi maka anyị niile na-eme n'ụwa si n'aka Chukwu nke ọ na Chineke na-achọ ka o mee ọ gaghị eme ndị fọ ga-asị gị onye emere eme ekwekwa eme Chineke nna ga-asị ọ ga-eme omega maka ọsọ eme ihe na-eme n'ụwa ya na-amaghị anya onye sị gị onye mee ekwenu so ndụ gị nọ n'aka Chineke oge gị ruo di ga-abịa oge gị loo ị ga-enweta nwunye ị ga mana Chineke nna na-enwe eme gị na-eche Chineke ma anyị ojidome gị na-eche nwere ike ahụ na ị ga-ịlụ di oge ahụ ihe adịtụkwa ndụ ihe anwụgo ahụ na ịlụkwa nwaanyị oge ahụ ihe adị ndụ ahụ enwego ihe ọnwụ na mkpa gị bụgara Chukwu gaa n'ụlọ ụka ọbụla ị na-aga sekpuo ala sị Chineke lekwe mkpa m maka eme ndị ga-aga agwa ndị oke ashịrị ha bụ mbupụgara ụwa mana mmadụ bịa na-agwakwa n'oge ụka mkpa ya nne nna ebu na-apụ n'iro onye abịa gwakwala gị maka onye abịa kọkọrọ gị ihe na-eme ya ndụmọdụ ị ga-enye ga-emekwana onwe elemanya nwekwena nkashi obi nakwa ihe ya gwa nwanne m enyego m ndụmọdụ si m nwee ndidi mana ọ bụghị ọgwasa gị okwusabedoro okwu ahụ gị bụ ya pụọ gị chesi nke gị ka mma ọkwa achị nwunye nsogbu nọ n'ụdị chebe nke gị ga-abịabe taa ọ ka ga-abịakwa echi eme onye nọ n'ụwa na-aga enwe ihe ndị bekee na-akpọ temptation mgbe Chineke nwere nke ọjọọ Judas tigara na nke ka Chineke tasara anwụnwa ogimi na-eme n'ụbọchị taa ọkwa ya ka onye niile na-akpọ n'ụwa niile ihe ọbụla na-agabiga nwee ndidi ọ ga-enwe nkwụsị onye si gị n'ụwa zuru nne ọwaghachi nna m ọwaghachikwa emeghị onye ụwa zuru onye eme ndị a na-akpọ ụwa zuru oke ọwaghachi enwe onye ụwa zuru oke onye niile nwere nsogbu nke eme ndị na nsogbu ha ọ ga-awụ n'ọrịa nwee ndị ke a na-awụ n'ego nwee ndị ke a na-awụ ịchọ nwa nwee ndị ke a na-awụ ịchọ di ihe a na-ekwu okwu ụmụ nwaanyị na-agba oke ashịrị biko nne m chọọ ihe ị na-eme maka onye aka enwe ihe ọ na-eme ọ na-enwe ihe ọ na-eme gị na-eme ihe ị ga-amanye ga-ekwu gị na-asị ekele Maria ọ gị na-ekwekwe our Father who art in heaven gị na-eme na-ekpe ekpere kama ị ga-eji ọnụ ha na-ekwutere onwe gị nsogbu ịmụtara ụmụ ị ga-amụtabetakwa nwa gị na-ekpe Chineke nye gị nwa ị ga-enwe ndị isi ga-ekpere kpemere Naijiria kpere obodo Naijiria kama ị ga-eji ọnụ ha ga-akwutere onwe gị nsogbu tiga onwe gị na nsogbu anaghị ewepụta gị maka ahụgo m na ikwu oke ụka na ịgba oke ashịrị emego ezinụlọ o mebiri jienu nwayọọ mana tupu anyị na-aga ebe ezumike anyị ga-akpọbata eme nwanne anyị nwaanyị pụrụ iche a na-akpọ Agatha Nwachukwu ji olu Chineke nyere atụ Chineke mma unu ga-ahụ na ya n'ụbọchị taa mgbe ọ ga-enyeta anyị obere egwu obere nkwa ka anyị hụ ụdị olu Chineke nyere ọ na-eji olu ahụ na-atụrụ Chukwu mma ọ sị kama ya ga-eji olu a na-agba ashịrị ka ya jee na-atụrụ Chineke mma ngwa unu aga n'ebe ọ na cherenụ anyị na-abịa anyị gaa obere ezumike anyị lụbata ka ụnụ nwanne anyị nwaanyị a na-ekwu okwu udo nọ